If truly na ndị anụmanụ na-ekwu maka fa ụmụnne m na gị a ibelieve na fa na-azọ freedom na-ebugharị egbe today n'ala Igbo, if truly na ifili na ibelieve na fa na-edefend anyị, o nwere ife nchọ eju gị, kedu ife mere that na location niile fa nọ na ya bụ n'ogo area? ị jụọ na onwe ụdị ajụjụ a? School adịghị operate is na those areas, hospital adịghị operate, a lot of things. Onye village ahụ na outside na-atụ ụjọ ịbata that village. Onye village a chọọ ịnụ nwaanyị ma ọ chọọ ịnụ di, o mee outside his or her village. Ọ chọọ ịkwa ozu, ọkwụgodo ụgwọ. Some villages niile dị etu afọ, local vigilante adịghị emezi operate there. Ndị Igwe anọrọzi na that place, onwezie ndị villagers n'ebe ahụ nwee to say apart from ụmụnne m na gị na-agba na-ebugharị egbe. Ma ọ bụ n'eziokwu na fa bịara to protect you and to secure our land and kafa nye anyị a better society, because ife ọ bụ, kedu ife mere that na gị nwa bụ onye Igbo kịta na o nwere some village ọ ga-abịa ịnụ na a na-eme ife na ọyị nwoke na-eme ife ebe afọ, esi na yara eje kamie ọ bata ka inye ya envelope. Kedu ife na-achụ gị mana ị nọ na social media na support these people, mana agwa gị na o nwere location a ga-eje, ịnụkwala afa location afọ na achọrọ ime mmemme ebe afọ, anụ n'ụzọ ahụ eji wee gbaje location ahụ na ọ ya agbapụta ebe nwanne gbapụta ebe nwanne, esi fafa jecha bata gị nyefe envelope. Na kedu ife na-achụ gị? If you at all na believe na ụmụnne m na gị a, because I dey see all this TV ahụ nụ na-akọ, ana m afụcha ife ahụ niile nụ na-akọ, but ọ ya nwụfụ, o nwere some things ọ ya nwụfụ like this abịa nchi ọchịfe n'isi. Ịbịa na Anambra, o nwere some area bụ n'ogo area. Ịbịa n'Imo steeti, o nwere some area bụ n'ogo area. Ịbịa n'Enugu steeti, o nwere some area bụ n'ogo area. Ịbịa n'Ebonyi, ịbịa na Kedafia bụ Abia. Now, mpụtarụ ana m ajụ, ọ bụ na eziokwu na ndị a bịara ichekwa gị, ọ suppose bụ na gị nwa bụ onye Igbo ga na-atụfu egwu nwanne ifo harassment these people na-enye ndị be anyị, ma ọ bụrụ that na nwee ka esi wee fụ gị. Do you understand me? If the kind of intimidation ndị a ji were operate because of na aka defa n'igwe, imele a lot of people nọ na those areas ebere. Ya fanọ ka ndị akọnkara akọnka, ma ndị a na-echi warning abịagodu na-apụ ọfa bụ na onwe ka ife si wee dị, a ga-echi gị warning not to say anything, not to utter any word. Some asị na-agba afa ndụ. Na ana m ajụ gị, I want to ask you a question. Ọ bụ na eziokwu na these people na-protect gị, why are we afraid of them? Why are we afraid of them? A gwara m gị chọọ ịma ihe bụ freedom, go and read about Thomas Sankara, ndị chọrọ freedom, ekere afia Mandela of South Africa, ịghọtago, ma Gandhi of India. Do you understand me? Ma ọ bụ na ị chọrọ ịma ife bụ that na mmadụ bugo n'obi unu wee na-azọ nwere onwe, unu chọrọ ireberate onwe unu, ifu ka esi akarị everybody are wrong. You allow other people's opinion because onye afọ na disagree with you nwere ebe ọ ga-abụ ọ na-ekwu okwu, you will understand the reason why o ji ekwu ife ọ na-ekwu. Ọ ife niile aka ọ ga-abụ ị na-agada as a reader, i wee succeed ijide nwanne gị nọ na army, ihe ọ na-ala ifo ya, ijide nwanne gị nọ na polisi, ihe ọ na-ala ifo ya. Ị marọzi na ị ga-enwe ihe ọ na-ala ifo nwanne gị nọ na army, nwanne gị nọ na military, nwanne gị nọ na air force, nọ ishi ka ị na-ekpu onwe gị ebe suppose ị na-enweta information. Emecha ịpụtara esi m na ịdị intelligent na ịdị wise and na ị chọrọ inye anyị freedom na one location ebe afọ ị nọ without you making any move. Then na-agwa gị sị gị that na ndị anụ nwere etogo fa kidnap bara ụmụnne m na gị na-abụ. Ihe m na-agwa gị bụ what is on ground, the evidence is there. Ịghọtago na ife anụ na-agwa gị, ọ kwụsịrị ife o ji eti mkpa abụrọ ka ife ji ha ya n'ọpụwa n'onu. Nwanne m o, things na-eme o things na-eme. O nwere any South East state today dịka Lagos ga-abụ na ịbata anya, nobody send you, nobody knows you, ọ na-ame operate etu obodo Igbo si eme operate.
ị na-agbalị nje over 300 million 1 billion, nobody send you. Today nwere ụdị ebe eri ya abụrụ kịta na ya resource tinye, especially Imo State. The chances gị nwe nata dị ije dị adịrọ. A na-agwa gị agịtị nọ na comment section sị na anyị ada support ụmụnne anyị. You understand me? Onye Igbo, never in your life support criminality. Never in your life support abnormality. Never in your life support evil, no matter who is involved. You understand me? Anyị na ndị ugwu abụrụ ofu, ejilo itelo wee mali ndị Igbo, ejilo banditry wee mali ndị Igbo. Mma apụta ebe a na-agụ iwu. You can call me Sabo, you can call me Fulani Broad, you can call me agent of Zoo, but if akwụkwọ a ụmụnne m na ebe abụji, ọ bụla ka isi enweta freedom. And etu ị nọ na Nigeria, I believe that n'obodo a mụ na gị na-abụ nọ ife afa na-eme, ị ga-eji enweta freedom. You are wasting your time. Do you understand me? You are wasting any intelligent person and any reasonable Igbo person, mana ife a na-eme bụ aja ka a na-agha. N'orugodo a na-echegodo echiche as a human being. Na-etu ị nọ kịta na Gọvanọ Soludo ga-ekwe gị ka ị nweta freedom. Hope Uzodimma ga-ekwe gị ka ị nweta freedom. Eresi Oti ga-ekwe gị ka ị nweta freedom. Ekera Peter Mba ga-ekwe gị ka ị nweta freedom. Kedafia Francis Nwihuru wee ekwe gị ka ị nweta freedom. And all our lawmakers and the senators, they are just using you because ihe na-eme ife afọ na-cause tension na their region or mayhem na their region. Their location na-abịa ebe afọ ọfa nwere ike na-embezoro ya jiri na stand ụmụfa. Nwa ya agụcha akwụkwọ kịta n'obodo oyibo, o chigata azụ ọfa nyekwe nwa ya na politics. Nwa ga-atọ na-agba egbe, ịgbakọta ya bụ egbe wipe ya generation. Ife a na-eme n'Imo steeti kịta na o nwechara family nnụrụ dat na ha nwechara ụmụnne na-abọsụ eme ife afọ, ụmụnne na-aba afọ anọrọzi ya. So if that na you are just using your life and your generation. Mana m na-agwa gị ya kịta ka ịmụrụ akọ, chọrọ ịmụrụ akọ. Agwara m gị na freedom ọbụla ndị Igbo na-azọ without all of us agreeing na that ideology, nke bụ na ma gọvanọ ga-participate na gọvanọ anyị ga-edi na-asụ Naijiria, senators anyị dị na-asụba Naijiria. Ọ ịma na okwu a na-ekwu enwe isi. Mana iwu ebe anyị na ndị a niile n'aka na-akọ ndị otu election and gị nwee wee mapụta wee sị gị na-azọ freedom. Nwanne m, ife ị na-eme bụ mission impossible. Mma apụta na-agwa gị eziokwu. Ịghọtara ya tata ga-aghọta echi niile. Wake up, jee baala onwe gị uru. Jụba gọvanọ sụga ajụjụ, jụba senators sụga ajụjụ, jụba ndị lawmakers na ndị House of Assembly members nọ na your steeti ajụjụ, and the local government chairman. Ndị a bụ ife ji mụ na gị na-abụ because fa na-anụta the allocation ha suppose eji wee rụrụ gị hospital, dozielu gị ụzọ, nye gị security, nye gị good education. Ka m na-agwakwa gị, ị chọọ ịghọta, ị chọrọ bụgarịba ebe bịa threaten ebe na ị ga-egbu m maka na m gwara gị eziokwu, mana ị ga-ada before me. That is a promise. Ghọtago? Ọ bụrụ onye ọbụla ka ị ga-akwa aka, ọ lapụgo onye ọ ga-abịa ịkwa aka igbu n'onwe gị. Etu ị na-abịa to me si na ị ga-akwatu m, agwara m gị, a promise gị that na ị ga-ada before me.